the land. Okay, can I extend my greetings to the building? Special package in the end of the bata. One like less standing mirror, where for a mamma go Mawaka, Emma, Madi. Often a day really get their money. Where do I know this person? Take out your money. All the way go to the other time over to West.
nọgide kwuo ya na bekee. Anyị chọrọ ka anyị malite ife anyị mere ya wee bịa ebe a n'ụbọchị taa. Mana ahịhịa m chọrọ ịyọ n'ụkwụ ka anyị soro ike mee ya etu esi eme ike. Egwu ọbụla a na-akụ akụ ga-akwụsị onwere oke. Taa na ịkụ egwu ruo, a ga-akpọ ndị ga-akụ egwu ha kụọ egwu. Onwe onye eze na-abata kịta ejikwute ya rute na geeti ndị egwu si gaa azụ, biko ka anyị were nwee ohere were mee ife anyị ekpara anyị ebe a n'ụbọchị taa. Biko ana m asị ọ bụrụ na ọ ga-anabata nke a, ịma na ọ ga-enyere anyị aka. Biko bifo m na-agaba n'ihu, ana m asị ka m kpọọ President General of Igbo Speaking Community in Lagos, President General Igbo Speaking Community in Lagos, Chief Ebere Ubane, ka ọ bịa nọdebe n'isi oche ebe a. Onye nwanyị na Chineke, anyị ekele gị, anyị asọpụrụ gị maka n'ụbọchị nke taa. Anyị na-asị gị n'ihe niile bịa nara otuto, nara ekele n'aha Jizọs. Igbo people are my people. Wow, I'm not giving money, give me everything so my people. I know Akoko, I know Igbo, I know anywhere. So I'm very happy as we come to see my brother that Igbo is able for Mushin. Thank you very much. Because the organizers of this occasion, please make sure that this cola nut, when they bring the cola nut, they put it inside their mouth and begin to chew it. But Igbos, they know how to do the justice, they know how to press it. Whenever Igbo man get cola nut, they will remember to do justice and pray over it. So, and we will have a very liquor on this cola nut. But I want to make a special appeal for those who don't understand the Igbo language.
dịka onye nke na-elekọta omenala ndị Igbo anya n'ala Mushin bụ eze kwesịrị eze ndị Igbo amasị m oge anyị na-anyị nche ya ọ na-ajụja n'ebe a ka anyị ejide ala tupu anyị ekele ya n'ụbọchị tata anyị ekele ya na ndụ nwere ekele ya na arụ isi ike kelee ya n'udo na-ekere n'etiti anyị kelee ya na nchekwa nke na-echekwa anyị n'etiti na-edu anyị na nwere nke na-anọrọ anyị na-arịọ ogologo ndụ na-arịọ arụ isi ike n'ụbọchị tata na-arịọ ihe akwa ike ememe papa dị nsọ anyị na-arịọ ngozi n'ụbọchị tata ngozi ihe nke n'ụbọchị tata bụ elu anyị aka biko ndị ihe na-esi anyị isi na ga na-eji ka anyị rụọ ya ọ dịghị ime mmiri ya si eme eme ka anyị rụọ ya ndị mmiri ndụ ọchị na-asị na anyị adịghị etumeji adị agwụ agwụ wee na-arịọ tupu ka ọ tọrọrọ anyị mụ ka ndị ọbụla bụ mgbe eji echebe ntokwu na onye akpara ihe adị papa dị nsọ kasị akasị ebe a na-ekpetara ọkụ wee na-arịọ hụ na tupu ezie na Chineke mma emegozie akwụ ọcha na-emegozi emere gozie na abagozie na nkwọ a na-amụ ụbọchị na amasị m ya atụ na dị mma wee na-azụ ụgbọ ego na akwụkwọ onye isi anyị bụ eze anyị bụ Royal Highness Eze Dr. John C. Nwotu eze kwesịrị eze nke mbụ na Mushin dike dị ọha mụ na Lagos gba gburugburu wee na-asị ndị niile bịara abịa ma ndị ụmụnne anyị ndị Enupe ndị Hausa na ndị Yoruba bịara abịa anyị na-asị ha nnọọ ụkwụ ka anyị bido ọdụka ọnyere anụ ya mere na anyị nọ anyị ndị Igbo na Mushin kemgbe agụ ya nwere ike ruo narị ahụ mana onye ka esiri mara na anyị n'ọnụ ọgụgụ egwu Chineke wee mee ka ụka ruo oge o wee daa eze anyị bụ ugoduzuo ọchake maka na anyị chegidere ihe na anyị ga-eche bigide aka wee bute ọka obodo na uke n'azụ ahụghị obodo ọma ihe anyị chọrọ anyị wee gbaa izu ka anyị kpọkọbata ndị iko anyị niile ọnụ na ala Mushin ka anyị kụziere ndị anyị nọbe ha na ndị anyị na ha ma ụmụ anyị hụrụ na Lagos ebe a ya ama ihe na-eme n'ụlọ ka anyị kụziere ha otu anyị si ebi ndụ na be anyị ụmụ mana ndị Igbo na-eme akụkọ anọ ọnụ ha gbakọrọta rie oriri ka anyị na-eme ka anyị gosipụta ihe niile anyị nwere bụ omenala anyị bụ mee ka anyị bụrụ ndị a na-achọta Igbo anyị wee na-asị na tata na ihe ngosi a ga-enwe ebe a bụrụ ibu anyị nwere ihe ọmụmụ na ihe nkụzi bụ ka otu nwanne ya nwoke ga-abịa kụziri anyị ihe gbasara otu ndị Igbo si aga ntị na otu ndị Igbo si eji ala agbụgosi onwe ha na ha ga-achịkọta onwe ha otu aka ka anyị si ekwu na anyị ga-eme ka ndị be anyị ghọtakwa na ndị be anyị ebe obi Igbo nwere eze ana anyị nwetara ịsọpụrụ wedasị ndị gara abịa ọwụcha papa anyị ha nnọọ Thank you.
and yet culturally contiguous with her geographical neighbors. She has a language or a simulacrum of her tongue spoken in almost every state in southeastern and south-south geopolitical zones of Nigeria, though in different degrees. The levels of linguistic presence are not equal. While the highest density may be found in all of the southeastern, delta and river states, very small linguistic locations emerge in places like Edo, Bayelsa, Akwa Ibom, and Cross River states. But the critical question is, should language be enough parameter for measuring who is Igbo and who is not Igbo? The general answer is no. The peculiar feature of most of the communal gods in Igbo land is that they are mostly gained and constituted by the people themselves. The founding of these deities is usually tied to peculiar circumstances, time or events in the history of the host community. Second feature, which marks out every Igbo community, is the centrality of Kola North in all its ritualistic life. The Igbo are the most ritualistic people in Nigeria. The Igbo have rights for almost every important thing in the life of its people. You have a right preceding pregnancy, some during pregnancy, after birth. In agriculture, you have pre-planting, during planting, harvest rights, and many others. These rights, of course, are of different magnitudes. Among the important ones, there is hardly anyone you perform without Kola North. The centrality of this knot has made it easily associated with the Igbo, even though we know that they are not the major producers of this knot in the country. Ali, Eli. And by the time it gets down to Yoruba land, it is misspelled as ILD and mispronounced as Ibe. From the above, it is then clear that the concept of Ali is almost the same as the concept of Igbo. Our culture and customs become Omenani, while our laws and traditions become Ordinani, and our abominations and crime become Isani. You will notice here that it is key in all the words. So is Ali, master of all laws.